Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Fraịzde, Izuụka nke abụọ n'oge olile anya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 48, malite n'usoro nke 17 ruo na nke 19. Nke a ka Chineke, onye nzọpụta unu na onye nsọ nke Izrel kwuru: Abụ m osebụrụ ụwa Chineke unu, onye na-akụziri unu ihe maka ọdịmma nke unu, onye na-edu unu n'ụzọ unu kwesịrị isi na-aga. N'ezie, a sị na unu gere ntị n'iwu m, udo gaara na-ehuru unu dịka mmiri iyi, ezi omume unu dịka ebili oke mmiri. Ụmụ unu gaara adị ka aja dị n'ala, ụmụ ụmụ unu dịka mkpụrụ aja. Agaghị ehichapụ aha ha ehichapụ, ma ọ bụ kpochapụ ha n'ebe m nọ. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: ndị na-eso gị Onyenwe anyị ga-enwe ihe nke ndụ. Aṅụrị ga-adịrị nwoke ahụ nke na-anọghị eso ndụmọdụ onye ajọ omume, ma ọ bụ na-akwụgharị n'ụzọ ndị omenjọ, ma ọ bụ n'otu ndị na-ekwutọ Chineke. Kama ọ na-enwe aṅụrị n'ebe iwu Onyenwe anyị dị, ma na-achịgharị iwu ya n'obi ya ehihie na abalị. Azịza: ndị na-eso gị Onyenwe anyị ga-enwe ihe nke ndụ. Ọ dị ka osisi a kụrụ n'akụkụ iyi, nke na-amịpụta mkpụrụ ya n'oge ya, nke akwụkwọ ya anaghị akpọnwụ akpọnwụ. Ihe niile ọ na-eme na-agara ya nke ọma. Azịza: ndị na-eso gị Onyenwe anyị ga-enwe ihe nke ndụ. Ọ dịghị otu a n'ebe ndị ajọ mmadụ nọ. Mba, n'ihi na ha dị ka afụrụ ọka nke ikuku na-ebugharị. N'ihi na Onyenwe anyị na-echekwaba ụzọ ndị ezi omume, mana ụzọ ndị ajọ mmadụ na-eduba n'ịla n'iyi. Azịza: ndị na-eso gị Onyenwe anyị ga-enwe ihe nke ndụ. Mbeku. Aleluya, aleluya! Onyenwe anyị na-abịa. Gaanụ zute ya, ọ bụ eze nke udo. Aleluya! Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke 11, malite n'usoro nke 16 ruo na nke 19. Jesu gwara igwe mmadụ ahụ sị: ma gịnị ka m ga-eji atụnyere ọgbọ a? Ọ dị ka ụmụntakịrị ndị nọ n'ọma ahịa na-akpọ ibe ha oku: anyị gburu unu ọja, ma unu agbaghị egwu. Anyị tiri mkpu akwa, ma unu erighị ụjụ. Jọn bịara na-egbu ọnụ na-asọkwa mmanya. Ha sị na ajọ mmụọ bi n'ime ya. Nwa nke mmadụ abịa na-eri na-aṅụ. Ha sị, lee onye oke oriri na onye aṅụmaṅụ, enyi ndị ọna ụtụ na ndị omenjọ. Ma amamihe egosipụtala onwe ya site n'ezi ọrụ ya. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.